kedu onye bụ onye n'ọlụ gị ụwa ọ dị mkpa ka nwatakịrị mara onye n'ọlụ ụwa maka na ọ bụrụ na ị mara onye n'ọlụ gị ụwa ị mana ije gị ga-adịrị gị izi ọ bụrụ na ị mara onye n'ọlụ gị ụwa ụgwọ a na-akpọ gị kwada nwata mala ochie ọ dịka ọgbọrọ ọgwụ nwata malichie uwe ya adịla ya mbe nwata maluchie ibe ọ na-eme a na-agali ya n'iru kedu onye bụ chi gị maka na onye bụ chi gị bụ your guardian angel nya bụ your protector nya bụ your defender nya bụ ọnụ na-egwulu gị na be ndị mmụọ onye ya bụ agba ọ ga-abụ ọza o wee jekwuchitere gị okwu gị ọ bụ na amosu a na-atagiri nna ị ma na chi gị n'idili nri kedụ ka amosu ga-esi wee taa gị tupu amosu ata gị onye ebu ụzọ kwechi gị ọnụ agụ na-egbu chi gị amosu ebulu nri ọ na-eme ọbụla na-enere chi gị ọbụla agụụ na-agụ ya amosu ebulu nri o nwefee chi gị n'iru chi gị anụrụ isi ya amosu yeche tọkị yeche chicken ma jollof rice ọ malibe chi gị na ya like o buli ya ọ gafee chi gị n'iru okpo chi gị ọjọọ chi gị ihe elu chi gị asị ya ihe na ụmụnlie ọsịa mma ebu ya gị amosu wee butela edi ichi elu ya obunye ya chi ga-ekwulu ma awa ọjọọ nye ma onye ya n'ọlụ ụwa ọ na-enyekwa gị nri ọsịa rapụ nwa abụ ka ọ kabiwe onye ekere hụ n'inye m nri bụ abụ ndị wee na onye ụwa ọsịa liju ahụ gbanwe abụ nkịtị live nri amosu na-eli amosu na-eli amosu na-eli mgbe anyị chi gị libeli nri bụ mgbe anyị na-alọ nri na-eli nri na nlọ chi gị lire enu nri anete na ọ bụrụ sọ amosu ya enye chi gị nri arụsị nwere ike inye chi gị nri ndị ichie ebe nna gị nwere ike inye chi gị nri ndị otu gị nwere ike inye chi gị nri ma ba lire n'ivi ya mana o jiri oge ụgbọ o wee na-eli chi gị na-agbalị gị ama na ị na-eli nri na nlọ chi gị wee ma nwa nri ma nwa rice ma nwa rice ma nwa rice taa ma tọkị tachacha anya n'ezi ebe problem dị na mgbe ọbụla o lichara onye bụ nri amosu ekwu onye ọzọ mana iji m ụgwọ ọsọ ụgbọ nne gị esi mụ na mma akwụ ụgwọ ndị a ọsọ na ya akwụ ụgwọ niile bịa na nkịtị ilie nri m esi m onye eme ya akwụ ụgwọ ihe akwụ ụgwọ ya ọsị ekedere m ga-eji wee kwụ ya ọsị na-eli ihe eji wee kwụ ya ihe na-eme ego na ma chọrọ ego gị achọwụrụ m ọkụkọ ma ma chọrọ ewu kedere ihe eji wee kwụ ya rapụrụ m onye wee n'ọlụ ụwa ọsị ekedo na ụdị ya ọsị rapụrụ m onye wee n'ọlụ ụwa ọsị rapụrụ m ya mgbaro na-ese ka mma wuye pụta ka m buo onye na ibu uwe eri nne gị bụ chi ebu ya rapụrụ ka m buo onye chi gị wee n'ụwa ọgụ na-ayọ amosu si ya diko ọsị akpa ebe bi ya na mmụọ eje na ọra mmụọ amosu akwụ ekwe ọra mmụọ agbakọzi ekwuo chi gị anọdụ rulele asị amosu ọnne ọsị na onye nweliri nri m taa tọkị m mgbe na ị na-ata tọkị m na-ata tọkị m na-ata azị na-ata ọkụkọ kedu ibe m gbalị gị mgbe ahụ ọsị gwa m na mma akwụ ụgwọ ọsị mma ebe anyị mmụ mmụọ kedu nke bụ mma gwa na mma akwụ ụgwọ maka na amosu dị aghụghọ ogwu oji gị ọzọ ya ibe gba na onye ka ọ gwụọ m ụgbọ ibe m oji ewesịa na kedu na ọ sị na onye m n'ọrụ asị ka o je mebibi asị na ọgwa na mgbarụ na-ese mmụọ wee yọba amosu si ngwa bee ọsị ya nọ mgbarụ na anọ ewee yọba ya sị ya dịka mgba meze mgbarụ na atọ amosu nwe gị mgbarụ na atọ aka okuru dị na mmụọ so ya stampụ chi ga-anọdụ n'akụkụ ibe amosu ya agba chi gị bụ ọ bụrụ na
ịmalị na mma tọmentịrị ọnya mgbakwa m ụgwọ nri m ịmalị nri na inyere gị kwụọ m ụgwọ ya kedu ele chi gị eji wee kwụ ụgwọ ya ndị na-akwụ ụgwọ abụ ma ọ bụrụ na inye chi gị nri chi ga-ewere ibe abụ inyere ya kwụọ mosi ụgwọ nye ka o ji wee bụrụ na ụfọdụ ya eje na ji edogweje chibata anyị nwa jee naba chi gasị gị nye nri ọzọ ọ bụ na o ji akwụdo ụgwọ nke iji eji nri oli eruo nna o ji bụ na chi gị gbanaga na alụsị na tupu chi ga-elibe nri jedu oje kwụ ụgwọ nri oli na alụsị ihe eje na alụsị akwụ ụgwọ nri oli if not ịma na ị na-edogwe chi gị alụsị na anaba na-eweli nri a mmepe ga na-emepe chi ka o wego na-eli nke da n'ala nri ịkpọli aba n'ihe obodo a na-anakọ ya na-eli na ọ ya eliro nri abụ na alụsị igwe nri abụ na ube na ọ na-eli nri alụsị na ọnwa agreement ụdị na ọ ji bụrụ ndị China bịa inyelụ Naijiria ka ba na ya akpa amịna ihe ezoro ya na oyiri ụdị akụ ọ dị na mmụọ bụ akpa abụ na chi ga-akpa ịghọtago so ọ bụ na ịgbachi gị nkịtị agụ wee gụba chi gị omebe kwukọpụ na mmụọ ịma ma chi gị a na-eme kwukọpụ ibe ele esili gị ike chi gị na-agba akwụna na mmụọ maka na ị na-eyi eli and ebe ọ dị ka njọ bụ na akwụna abụrụ ego ọ bụrụ akwụna a na-agbata ego na akwụna nri mgbe ọbụla ị na-akwa iko na nla mgbe ọbụla ị na-akwa iko na nla jeje ọchị gị kara ihe imeli ya gbachi gị ka ịdụ onye ọdụ nne na-adụ nwa ọjọọ ọbakwụna gị yere ọbakwụna gị pụtara wee ba kedu nke bụ mmụọ ọbụla ga-atara ihe chi ga-eli ya chi ga-eme ya ọkpa mmụọ ọbụla pụta ihe onye edi ome ya ọkpa jụọ ndị chi ga-ese jụọ ya ma akwụna ka ọ pụtara wee gba kpọọ onye mitin ka gị na ya kpaa alụ jụọ ya kedu ihe na-eme ya gịnị na-emeli gị iwe emeli gị eme it's not funny o ọ bụ na ihe na-echi gị ndị ọgbara akwụna ị na n'ihe ọ na-agba akwụna ọ na-ayọ nri ha na-abụ ọ ga na-eme ya iliche nri epi ọkụ na nlọ ịnọdụ na nlọ ma nwụcha rice itete nke a jee nye ọma mili dị n'ala anyị ifuchi gị ebe ọ na-eweli ya by doggy na-enye ya by doggy chi ga-anọdụ na-eti hada ị mara chi ga-akpọ ọgụ ọkụ ị bụghị reason ị ga-eji wee na-enye chi gị nri ọ bụ na chi ga-eriro nri ị ma na ị ga na-enwe so many shut down near Sosam syndrome promise and failing backwardness setback every evil thing ga na-eme gị maka gịnị na ịgbakọta chi gị azụ na ịgbakọta chi gị azụ Adamma kpachakwala anya gị Adamma bịa ịsa n'anya Adamma dị Igbo ka nga bụ mma na doggy wetin concern me and doggy Osim you and doggy here. You and doggy here too. You and doggy here nkegi. Mama yema. So